Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Nwanne m, anyị gbuo n'aka nri, anyị ga-egbute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị ga-egbute mma. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a, n'ihi na ọ bụ mmadụ ka eji aka. Chetakwa na anyị nọ na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala, na ebe anyị kwụsịrị bụ ebe Chike gwara Ada ka o jiri nwayọọ, na onye na-achọ ihe n'ike na-eme oge ụfọdụ o jide mma ekwu n'aka, ọ na-achọ ya n'elu uko. Chike wee gwara Ada okwu wee gawa, wee gwa ya na ya abịaghị ịrịọ ya arịrịọ ka ọ gbaghara ya, n'ihi na o nweghị ihe na-esere ha abụọ, kama na ihe ya na-agwa ya bụ ka ha bibekwa otu ha si ebi mbụ dịka di na nwunye, na ọ bụ ihe ya na-agwa ya. Mana ọ bụrụ na o kwetaghị ka ha bibe otu ha si ebi, ọ dịba. Ọ bụrụkwanụ na o kwetere, ha ebibe otu ha si ebi, kama na ihe ya na-agwa ya bụ na aka ekpe na aka nri gbara agbata obi, na ọ na-eme aka nri kwọọ aka ekpe, aka ekpe akwọ aka nri. Mana ọ bụrụ na ha abụọ ekwetaghị na o nwere nke onye ga-akwọ ibe ya, ha nọdụ otu ha si nọrọ. Kama na ihe ya na-agwa ya bụ Ada bụ na nwa ehi buo elu buo ala, na ọ ga-egburiri ikpere n'ala wee ṅụọ ara nne ya. Oge Chike gwachara Ada ihe a, ihe ndị a, kwụsịnata, o lere Ada anya n'iru ka ọ mara ma ọ na-anụkwa ihe ya na-ekwu. O wee kwuo n'obi ya na ya adụọla ya bụ ogeri ọdụ, mana ya amazighị ma ọ bakwara ya n'ime obi. Oge Chike kwuchaziri okwu gba nkịtị, Ada wee kpọọ ya Chike. Chike aza ya. O wee gwa Chike na ya chọpụtara na ọ chọrọ ịmata ma ya bụ nkịta ara a na-ata ata, mere o ji wee chọọ ịma ụdị mmadụ ọ bụ, na ya hụrụ na o jena were aka ya tinye na agbara, na ya bụ agbara gbaba ya, na ya etikwena mkpu, na ya ga-egosi ya na ya bụ nkịta nwere eze ya ji ata arụ, na ya ga-agwa ya na ọ bụ na ya bụ Ada nwere nke ya ji biri, na ya ga-agwa ya, dịka ọ na-ekwu na mbụ, na kaptịn abụọ anaghị anọ n'otu isi ụgbọ. Oge Ada kwuchara ihe ndị a, bilie ka onye a na-achụ ọsọ, Chike wee kpọọ ya. Ada wee kwụrụ. Ada wee na-ege ntị ka ọ mara ihe Chike ga-agwa ya ọzọ. O wee chee na ọ bụ arịrịọ ka Chike chọrọ ịrịọ ya. Nwanne m, aga m adọbiri ya ebe a. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Ndewonu, ka o mesịa.